Papa Pig. Onye a bụ George, obere nwanne m nwoke. Nke a bụ nne m Pig. Onye nke a bụkwazi nna m Pig. Papa Pig. Mbe onye aghụghọ. Ọ bụ ụbọchị dị mma n'oge ọkọchị. Pepa na ndị enyi ya na-egwu egwuregwu n'elu ahịhịa. Lekwanụ mbe onye aghụghọ ka ọ na-abịa ebe a. Mbe nwaanyị ga, kedụkwana ife ị na-eme ebe a? Mbekwu. Mbe o. Ọ bụ odozi akọlọvet nwe mbe a. Nee mbe ebe a. Kee ka isi wee jegide wee rute n'ebe a. Mbe aghụghọ a. Ngwa banyekwana akpati gị n'orugo mgbe ị ga-anaba ụla. Mana orubeghị ọnụ mgbe eji anaba ụla. Kịta bụ oge mbe ji anaba ụla nke ya. Ọ na-anaba ụla n'ihe dịka oge ngwụcha afọ wee teta n'oge mmiri ozuzo ji amalite. Ọ na-alarụ ụra n'eziokwu? Ọ na ịlarụ ụra anaghị atọ gị ụtọ? Ọ na-atọ m. O mbe m ka ebe ị nọ. Mbe agbawalụgo. Lee ya ka ọ nọ n'elu osisi ahụ. Oh, mbe, amarọ m ife kpatara o ji atọkarị gị ụtọ ịrịgo osisi. Kedu ka anyị ga-esi wetu mbe n'osisi a? Ka anyị gbutuo n'osisi a kịta. Mbanụ, m ga-akpọ ndị ọgbanyụ ọkụ n'ekwentị. Aha, gịnị ka ị chọrọ? Ka ife na-eme? Ọ rigokwara osisi. Ọzọkwa, anyị abịabago. Pụọnụ n'akụkụ. Ndị ọgbanyụ ọkụ nwara ike ha wee were obere igo ka ha butuo mbe. Bịa ebe a nwambe. Mana nwambe gara n'ihu na-arịgo n'enu enu. Bịa ebe ọsịsọ nwetakọrọ ife a. Efi mumi soro ya ịbanye n'osisi ahụ. Jidekwa aka ọfụma efi mumi. Awe, ike agwụgo m. Irigo osisi abụghị ihe efi maara eme ọfụma. Mgbachere ka m ga butuo ya. Nwambe.